Uri ya bere market ta. Inyamio. Elugu ni ife. Elugu ni head mma. Alu amaka yota. Ba yo kai yota go. Yo kwesịrị na onye na-agụ ụlọ rie ezigbo ife dị mma. Elugo kwesịrị. Ekpetashi. You know, I've always said one thing about the Igbo race. We create beauty out of the most common things. One of the biggest foods in Igbo land is bush meat. When I say bush meat, I'm talking about ene, mwada, grass cutter, name it, giraffe, baby, monkey. No, monkey no food. Everything, we create beauty in Igbo land with the most common nest of things. Join me as I go down there. My guys are waiting already. Let's go down there and see the beauty in Africa. With Aneka Chime, join me, let's get on. Afa, think of it. I adapt to go na Lagos schools were poured out. So even now na aya bego aya putago no toto aka. Omele men. I buo ihe na afọ yotago. Tuamwe. We gwanda na ndi chie na aya. Omele men. We mebe ya ba na afọ yotago. Kedu onye na-ebute ife dị ndị kiri. O te gi ngudere. Ma abacha ni. Mba a ga-apịa gị anya isi ebe a. Ibe anyị nọ ibe ahụ ibe agwa n'ike n'Enugu. Ebe ahụ le solo oyi n'elu ụwa. Ide. Na. Kedu ihe nọ n'ime ebe a? Mgbada. Nna ka m fugodi ife dị. Nke a na-awụ mgbada. Na-ekwe ọgazi. Na-ekwe uriri. Uriri anọrọ no ene. Oku uriri ya bere market ta. Inyamio. Inyame. Ide. Nekwa aṅụrị ka o juru iru yi. Onye iche. Nke mgbada nke ele. Mgbaja dị zetu. Onye ife. Inyame. Ya nna gị akwatucha ife niile. Gị akwatucha ife niile. Ide. Na aya abịago bụ na aya abịago. Ọ ka o si Aya emekwa n'ụwa nga. Nke nke ihe ewetu ife gị. Na akwa mgbada bụ nke a. Inyame. Ene na mgbada. Inyame. Ekwe ene. Ene agwụna. Ke ene nwa. Ne mgbada na abụ. Onye na-enye mgbada na abụ ọ bụzi mgbada. Ihe atụkwa ya atụkwa. Chọọ nene m. Ihe eme ya ntụkwa. Ma ọsịsọ na ọnụ m like truth ma o nwezi ka o si adị m na. Doesn't nkwacha dị oke. Ka ebe o lodere m. Nka ite o ji esi ngwa. Inyamio. Nka ite o ji esi ngwa. Anwụọ m. Ewo na anụ dị ya. Aneka Chime. Negwani Aneka Chime. Negwani Aneka Chime. Ide. Unu ya emi iki azụ anya ezi. Okide. Nwanne mkpu ma atụgbu akụpịa mkpu m isi. Inyamio kwa ndị Igbo ha egbuola m. Ụwa wu nkiriri. Ka ịbacha m nwa m. Kedu anyị ga ọ jụrụ ajụ. Nke ọtụtụ abụ. Ọwụ nkwụ ụmụaka. Ị pịaghị ya isi ibi. Ọnụ n'ụda. Kedu abacha? Nwoke na-eweta ibe ka a na-ata ego na Inyame. n'ọwụ ndụ anyị nọ. Ọwụrụ anyị gburu. Ọ bụla anyị gburu anyị egbu mmadụ anyị mụrụ nwa anyị. Ọwụ m gburu abacha. Ọwụ m gburu abacha. Nwayọ biko. Ijele nwayọ. Sie. The best food is in Igbo land. Mana eziokwu. Now we're telling me ose. Weta ụtazụ na ụkpaka. If you are not here, you are nowhere. Ibe a na-eme ka a na-eme mmọnwụ a na-etinye iwe eji eme mmọnwụ a na-eduwe ihe. You go Lagos, Mary will be every morning.
Mwa serve ga-ekwo maka ya na-agbalite weekend ọwụ. Wetara m ọtị, wetara m ọtị. Kenyere m ọtị n'ibe gị. Atakọla ose. Kenyere m ose. Na ya na atakọla ose. Kenyere m ọtị n'ibe. No, rapụ ife ya na weta. Kenyere m ya n'isi aja. Kenyere m n'isi aja. Kenyere m ya na one corner. One corner. Aya. Hey, my river. I'm going to go to one mom. Oh, I'm not coming. I'm going to go. When I will lose that, you can't win by that. Get away, get home by that. Get home by that. Get away, and Badana, really, I better have that. Watch your watch chicken, Bobby. Ebe akwa n'ike n'Enugu. Ngwo. Ebe ahụ resọrọ oyi n'ike. Ebe ahụ resọrọ oyi mụ ụzọ. A na-eri ife, a na-eji ike. A na-apị ife du. Ị na-akwachi ọbịda na-ekechi ime. Nwanne mkpu ma tugbo mkpu. Nwunye ndụ. Mpa. Nna aghọta azụkwa ma ọ dịkwa ka ịma nrapụ nkwụ ọcha aka. Nna gị mụrụ gị. Ọ dị ka o nwere gosi tọọ iche. Ka neka chime n'isi ụtụtụ. Ichi mete ya mma. Bịa n'ọnụ mara ụtụtụ. Ezigbo ife. Ịghọtago? Ezigbo ife. Wee nye gị anụ esi n'ime ọhịa wee bute. Ezigbo ife. Ihe efu nji n'aka. Atapịana m ya ebe dị egwu. Ọkwa mgbada ka m riri ihe a. Ide. Ịbụ ka ọha. Nya ị na-ata ya ọ na-eju ya ọnụ. Nke a wee nekwe chenụ ka ntọye ya ka ịbụ ka o si adị. Nya gị tọye ngwugwu. Ka ntọye ngwugwu. Ọ ka nsija. Ewo. Ọ ka nsija. Ọwa ọnwụ ka mma. Iri ihe na ndụ. Ọ na mgbe a gwara gị na ihe aga enigwe ka ihe erie. Ka ide eri ihe n'ụwa mgbe ị nwụrụ anụ ya na ọdị n'enigwe. Ichie ịtọkwa ngwugwu. Anụ ya na ọdị n'enigwe. Ime ọya adịghịkwa ebe anyị. Sinye m ya kịta ka m na-eri. Ịtọkwa ngwugwu. Ama m mgbe ọzọ mma afụ ya. Ibe ya Berlusconi. Ewo ọnya ka iji nwa ya egwu. Ihe asị ya n'ọnụ igwe. Bali ọsị na ọbali skul. Ihe agbalị ịnya n'igwe. Ihe ụwa kacha m. Ajụrụ m ajụjụ jụọ eji Jenụwarị agba ụgwọ. Landlord gị bịakwa n'ime ya gị. M na-esi ala nlọ. Ka egi si fụ nkwụ a. Nkwụ a bụ arụ. Ọ sọ ife arụ. Ya na Igbo nwere ife. Iji nwanyị ekwu ya. Gị na anụ a na-anụ. Na ọ bụla obodo ife. Mụ na na-anụ. Ejiri egwusa m egwu. Eri ụwa. Mụ na-adị na mma ọfụma. Ị na-ekeghe ngwu. Ị na-ekeghe ngwugwu gị irie ngwugwu. Irie ngwu. Ewo ihe dị mmadụ mma na nwelọ. Anyị nọ n'Enugu steeti. Anyị si all the way from Lagos wee bịa. Anyị si ka anyị bịa rie ihe ndị nna nna anyị ha rigere. Ihe dị ya agbọgbukwa na anyị were nwe ya agbọgbu na anyị. Ị na-atakwa aja anụ di anyị. Atọka na mere eji ata ya ụna. Ịtakwa okwu ịtọ kịta eche m na etiri m ururi ma ngwongwo na nwunye. Ọ bụ ofe ọtụ m. And ọkwa gị mere ọ dị abacha. Nwaanyị eribu nwaanyị akwụkwọ ụdara evi a. Ide. Eyi. Eyi. Boye ke na-etiji avọhe ya avọhe. Biko wetakwa m anụ ka m takwuo biko. Igbo nwere nne. Igbo nwere nne. Igbo nwere nne. Ndị ọma. Ezi onye nwenye nwa. Gịnị? Ị na-achịnye ike mmanya ebe nze nọ ebe a. Ịchọ ime nnukwu ha ndị onye ahụ akwa omenala Igbo. Onye nwa akwa omenala Igbo. Ịchọ ime nnukwu ha ndị o. Mba nze. Nze nwe ike mmanya, nze nwe ike mmanya. Ịfere ya ndị be anyị ọkụlụ ọnụ.
This is how it is in the Igbo culture. The most common thing means a lot. We make it so big. That's how it is, and this is it on this episode of the Abalanze show. Catch us again next week for more beautiful content from our beautiful homeland, Africa. Africa is the greatest of all places. No matter how you see it, no matter how any other person sees it, what we have in Africa can never ever be seen in any part of the world. Ide,